anụ a na-ekpo afọ ime aka unu makwanụ kochalacha ewere otutu maka na nwata kpata nkụka ka ibe ya ụwa si na ọ kpatala ya n'ajọ ọfịa. Unu makwa na nkirikiri ka na-ekiri odido na-ejili odido enyi ozu okirikiri ka na-abụ ose dị n'ụwa anaghị adị elu. Lekwanụ onye amụma, rapụkwanụ onye amụma, onye ahụ ka na-eti mkpu n'ọzara. Nnamdi onye amụma, onye bụ onye na-esi ọnwụ n'ọzara ka anyị na onye amụma. Onye na-eti ọkụ n'ọzara ka anyị na ọfụgo onye na-ebe akwa n'ọzara ka anyị na onye amụma. Nnamdi onye na-eti ya ka ọ na-eje ka anyị na ọkwa Nnamdi ọmụmadike onye amụma. Ụmụ Biafra karịrị onye United. Ofu onye na-esiri ọra nri, Nnamdi n'ịbụ onye amụma. Okwu ịgwara anyị mgbe gboo ya na-emezi tata. Ọ bụ ole ka anyị ga-ekwu n'elu ụwa weghara ibe ya, mana emelu m ala. Mmeri bụ nke anyị, anyị ga-alarịrị ala